ụtụtụ. N'isi ụtụtụ, oke ọkpa na-ebe. Anyanwụ apụta. Ndị mmadụ etete. Ụmụ okorobịa akwado ịga ubi. Ụmụ agbọghọ ji azịza aza mbara ezi. Eji akwụkwọ nkwụ eme azịza. Ndị mmadụ na-ekele, "Ị bọọla chi, ị bọọla chi." Eji atụ asa ọnụ. Ụfọdụ ụmụ agbọghọ na-eje iyi mmiri ịgba mmiri. Eji udu mmiri agba mmiri. Ehihie. Ndị mmadụ na-ere ihe ha kọtara n'ubi n'ahịa. Ụmụaka na-egwu egwu ma gbaa egwu n'ama ogbe. Mgbede. Ụmụ nwoke ji ihe ubi alọta. Mmadụ lọta njem, ekele ya nnọọ, nnọọ. Ụmụ nwanyị eji ihe ubi sie nri abalị. Abalị. N'abalị, ọnwa na kpakpando apụta n'igwe. Ụmụaka gbakọọ ịnụ akụkọ ifo. Otu a ka agụgụ ala anyị si ruo anyị. Ka chi bọọ, ka chi bọọ. Gịnị ka ị mụtara? Hapụ okwu na ngalaba nkọwa.